Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma unu obodo asị m unu owu ndị ama ama n'obodo ụmụ Igbo nwere ife na mba dị iche iche ndị ọma unu obodo gboo agwara m onye gwa onye Igbo nwere ihe na mba dị iche ọ Ogongori bịara n'egwu Ogongori bịara nwa mụrụ megwu na labiri ndọma asị m ekele mmanụ ụnụ ndị n'ike m mmanụ obi anụ kakwara kawo amanụrị maka Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma unu obodo maka bụ onye eji eme ka ekwe eji akpọ ọnwa onye azaza n'elu ụwa ka egwu akpọ ya kpọ anụ kakwara kawo Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma unu obodo asụsụ mkpọta mgba wụsara dị nwaọhịa lenu ndị wegbuhe lekwerenụ Ogongori bịara gbalịla ejije amara m ndị Igbo nwere ihe na mba dị iche iche unu obodo anyị ewu ụmụ Igbo ndị kara aka ugo chọrọ achọghị ugo chọrọ achọ n'elu ụwale ojele emela mmechuo Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma unu obodo Ogongori bịara ekutola n'ogbuo ekutola m n'ogbuo ụmụ Igbo ndị eri ndị ere mma anụgokwerego Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma chai elele ushe hai asụkwụ onye ọma n'elu ụwa ndị ọma n'enu ya dọnụ nguzo Ogongori bịara nwa mmadụ ala ije ndị ọma lekwenụ ndị n'ikara aka lekwenụ ndị n'ịgbanwe ọrị mma lekwenụ ndị ji eme ihe ere mma lekwenụ ụmụ Igbo ndị ji fe ndị eri abịa sola o ekutuola m Igbo n'ogbu nwere ihe na mba dị iche iche ndị ọma I know this man wegerire ekele mmanụ nwoke marị mma anụ bụ ụzọ n'elu ụwa maka anụ bụ ụzọ n'elu uwe ji agụ ndị ọma Igbo amarapara His Royal Majesty eze ọ dị n'aka Chukwu ọ dị n'aka Chukwu eze ọkọnkọ CEO of Hamid Cars Austin, Texas, United States of America Ishikwarike CEO of Otonko Plaza number 7 Nwatụrụ Ọcha Street Ikenegwu Owerri anyị Okom Ishikwarike Agewu our future Imo governor the ex-president Confidence Friends Club na Dakar, Senegal eze ọdọnkọ na Senegal eze ọdọnkọ na Dakar eze ọdọnkọ ya gachie Okom kakparaka ọ natara dike ma n'isu njaba ọ natara dike ma n'isu njaba Ishikwarike karịsịa na Austin, Texas, United States of America ọkpa gị shikere ma nwaanyị gị ezi nwanyị ọma dị mma n'ala eze ọdọnkọ nwanyị ọma kakwara aka First Lady Lolo Eze Ifeyi nwa Chukwu ji iwu osodi eme ndị aka aka anaghị abara anyị mba nwanyị ọma kara aka nwanyị ọma shomuturo ji mmanụ n'isu obi shi isu n'Imo steeti nwanyị ọma ejemọnụ eze ọdọnkọ kpatara ego kara aka nwoke marị mma eze ọdọnkọ si m rime ego Ogongori bịara rime ego American base
cars, trucks, cars, electric car, building material. President of Makaraka Friends Club, Gambia. Vice Chairman of Egusigo Family Association, Gambia. The first treasurer of Young Dynamic Friends Club. Member of Igbo Community, Gambia. Member of Anambra State Indigenous Association, Asia, Ndevi Karaka. Ichikwamu kelele gị lọlọ gị, lọlọ Mrs. Uju Ezinwanne Okonkwo, nwanyị ọma. Elemu gbegbola m egwu, osodi eme. Nwandị nwanyị ime, First Lady Sidon Agụ nwanyị na Gambia, nwanyị ọma kara aka. Nwanyị ọma Shenugwu Ajiji, Egusigo Anambra State, bịa Nigeria ya goshiga Gambian base. Ishikwa m kelela gị, yezi papa gị, Chisa W.O. Okonkwo. Ichie enyi daso na ichi Egusigo Anambra State Okama. Ishikwa m kelela gị nwanyị nwa, your lovely mother, late Lady Florence Onyebuchi Okonkwo. May her soul rest in peace. I know this man always very Wole maka Honorable Collins Chukwukere Osiwu Mama nwanne Jafam Uweruzo one of Achimbiri, Director of Link Service and Perfect Lanes Limited, London, United Kingdom. Achimbiri anyị ọ garịrị gị mma. A lord in Dakar, Senegal. Nwoke Makaraka, kelele m nwanyị go. First Lady, Lady Lolo Chizi Ogo Chukwukere Osiwu, nwanyị ọma dị mma. Nwanyị ime obi dị ya, London based. Na ndị ewu nne m eje m ọnụ, Achimbiri kara aka. Agwa gị sịkwa m kelela gị, His Excellency Right Honorable Emeka Ihedioha. Emekale, gọvanọ ka anyị na mbụ, oge ọma gbachiri ike, ụka kpara aka. Ishikwa m kelela gị nwanyị ọma ya, Lady Lolo Mrs. Ebere Ihedioha. Ele m ugwu egwu Ogori bịara ekelela. The former First Lady of Imo State, ka anyị na Nigeria, Honorable Collins Osiwu. Nwamba itoolu gbachiri ike, ọ garịrị gị mma. Obuweruzo gbadara ego, London base anyị, ịbịara ekelela. Ama m onye wo, Obuweruzo lee, ashịmama m onye wo, Iwodogwu. Eburu ekele nu Honorable George Goodluck Nwachukwu. Chibaron omepụrụ ụmụ ogbenye 1 aka nyere Achimbiri mmiri n'ọkụ 1 n'ala achị. Oju ụlọ emu ọgọ 1 na Achimbiri. CEO Empire Lord London, ebe a na-eri ngwọrị, ebe a na-akụ ngwọrị, ebe a na-eji amị aka ọnụ na London. CEO Speed Link Service Limited, London. Onye ọma na all kinds of foreign exchange such as pounds,
na Dakar, West Africa. Pillar of Igbo Welfare Association, Dakar, member of Dakar Pioneers. Onyama Ishimukele Wanyike, Ashimagarero Numa, Lolo Beatrice, Uchechukwu, Ezumba, Ndewunde Zagu, Enugu State, Ohaneze Ndị Igbo garịrị gị mma. Chukwu gozie gị n'ezinụlọ gị. Ohaneze Ndị Igbo kpatara ego. Ohaneze Ndị Igbo kpatara ego na Dakar. Iwe odogwu. Olemeka Honorable Azubike Uzoma Okonkwo Woko Makaraka. One way need to go one n'Ojoto na Anambra State. Onyama garịrị gị mma. CEO of Samsung Corporate Wares, South Africa. Importer and exporter. Dealers of all kinds of cars. Chairman of Ojoto Development Union na Western Cape, South Africa. Woko Marema. Chairman of Idemili Union na Western Cape. Secretary General, Empire Friends Club International, Tai Bashirike. Vice President of Premier Diamond Friends Club International, Iribole. Member of Ndị Ọdịmma United Friends Club, Woko Makaraka. Kelele m nwanyị gị, Lolo Mrs. Chinenye Tole Okonkwo. Sweetie, nwanyị ọmara mma. Ndị Ojoto na Anambra State na Nigeria. Onwe n'itugo kpatara ego. Onwe n'itugo kpatara ego. Ego na-esisi na South Africa. Ama m ndị nnuwu nke mma. Asụcha mkpata mgba wụsara edi nwa ya. Asị m eburu ekele nu Honorable Humble Prince Peace aghara anya. Ojivise Mogo 1 na Moscow, Russia. Woko Makaraka. CEO Ama Peace Travel and Logistics Global Nigeria Limited. CEO of Ama Peace Luxury Boutique, Ambatate, Asafari Ogun Street, Airport Road, Ajao Estate, opposite Access Bank, PAC na Lagos. Chairman, Enyimba Organization, Russia. Woko Makaraka. Kelele m nwanyị go, Lolo Mrs. Amarachi Prince, mother of 5 boys. A na-ewu ndị ụgbọala Urata, Isi Ala Mgba North, Local Government na Abia State. Honorable Humble Prince Peace ịbatara ego. Woko Makaraka Shimami ịbatara ego. Russia base. Ama m onye wo. Maka I know this man ọmụ segediri. Iwe odogwu. Ekele kelele m masị. Emerike ọkwụ ụgwọ. Nwamba kwa bụ ọkaibe. Woko Mikakwara aka. Menai Worldwide, CEO of Rapon Global Resources. Importer and exporter of all kinds of motors. Chairman of Mwaku Progressive Union, Morocco. Executive member of Igbo Community na Morocco. Member Ohaneze Ndị Igbo, Abuja. Member of Mwaku in Diaspora. Member of Anambra State Community Meeting na Casablanca, Morocco. Anyị ewu Woko Magbashirike. O jikwa ego. Onye ọmasị ụmụ dị ala. Amezike na mgbakwa abụọ ihe na Anambra. The night worldwide.
base iwe odogwu eburu ekele kelenu yoyo nwoke ọma Honorable Anayo Nzegwu, the chairman of New York na Guinea Republic, the chairman of New York na Guinea nwoke ọma, General Youth Patron na Guinea, chairman and CEO Solid Electronics, importer and exporter iwukwa member Italian Social Club Guinea Republic. Ọkịshimụmụrụ ekele n'ụwanyị gọma n'ala Mrs. Ngozi Nzegwu chịkwam were na-ekele gbanwe ezi nwa gị dị mma Master Obinna Nzegwu ichikwam kelee nwa gị nwanyị Miss Oyiyechukwu Nzegwu nwanyị ọma elewu mgbegbu ewu ichikwam kele Miss Ogechukwu Nzegwu nwanyị ọma iwe onye ụmụnyaahụ local government area na Anambra steeti ọ na Nigeria yoyo kpatara ego yoyo bụ ike dị ike Guinea Republic base anyị iwe odogwu ekele n'onwe kọmarị mma ahụdị mkpa ogogwu imi ya chi onye eze alịmọnụ ọgaranya kara aka Alhaji Wan n'ụmụ Owerri Obosa Asaa Mahaji ịkakwara aka CEO of Egla Boutique Owerri Imo State Okomejedemba, a member and social welfare director of Ohanese Ndigbo Arab Republic Ogun Egypt, member of Imo State Progressive Union Egypt, member of Ohaji Peoples in Diaspora, member of ACA in Diaspora. Kelele Muwanigo, Lolo Mrs. Chioma Onyese Alimonu, Enyi dia one na son Ohaji. Wanyoma shunuku mama, elemu kwebola mewu. Igolo wanyomejedemba. Alhaji Mukama, Alhaji Karaka, ijere butike na mba dị iche iche. Ijere butike na Saudi Arabia, jekwa butike na mba Indonesia. Onyomijekwara butike na Cairo n'Iji. Achimekele onye eze ịkpatara ego ịkpatara ego na-esisi ụmụ Owerri Obosasa Ọhajiji Nyemonụ Imo Steeti amara n'onye iwo nwoke ọmarị mma Alhaji lee iji base anyị iwo dogbo I know this man wey very Kelenu Mr. Emmanuel Ezeoke, nwata kwọcha na Philippines, nwata kwọcha one of Mbosi Iyala, member of Friends Club in Philippines Ikaraka, member of Nigeria Association na Jakarta, Indonesia, member of Morning Star Club Thailand, ọkwa member of ndị ọdịmma United Friends Club, dọnụ nwata kwọcha Asia Worldwide. Onye ọma kelele m nwanyị gị Lolo Mrs. Chisom Ezeoke, ọmalịcha nwanyị ọmarị mma ọmụma saruo ogbogbe eji ahụ ụzọ ọma obi dị ya eletrik nwanyị ọmarị mma nwanyị nwata kwọcha anụ ndị mma nne m ọsị ihe ọla na Anambra steeti ọkwa
benusheje ijere butike na mba iwere ife na mba nwata gbocha gbatara ego ịkpatara ego n'esisi Philippine base oke makara aka iwe odogwu asị m eburu ekele kelenu Honorable Chibuike Ọbara CEO of Chibaikotis Limited Okoma current treasurer in that family meeting na Cape Town, South Africa, member of Nigeria Union, South Africa, executive member of Diamond Friends Club International, Cape Town, Okoma, member of Ndị Ọdịmma United Friends Club, Edudu Nwachinemere Worldwide, iwe odogwu ọgaranya obi ya dị ọcha n'uzi Idatọ North, local government area nwoke makara aka, Edudu na Stellenbosch, Western Cape Town, South Africa, onye ọma Chris na Cape Town, Papa Sobechukwu na Papa Sima Chukwu ọkwa gị si m kelela gị nwanyị ọma lọlọ Mrs. Uju Ọbara Ojugo di ya nwanyị ọma ọma obi di ya ndị Imo steeti Edudu Nwachinemere ịbatara ego South African base Edudu Nwokoma Honorable Chibuike Ọbara iwe odogwu eburu ekele kelenu Chief Basi Ifeanyi Chukwu gbata ọkụ na-agba ọsara nwanyị na mgbapụ abọgụ ide nwoke mara mma CEO of Ọkụ Shop Nigeria Limited, CEO of ọkụ na-agba ọsara Global ọkụ na-agba ọsara Worldwide, former vice chairman of Igbo Community na Bamako, Mali, West Africa, former MPU chairman na Morocco, Ikakwaraka, General President Mgbapụ in Diaspora, chairman of Anambra in Rabat, Morocco, General President Integrity Club in Morocco, address ndị Igbo na Morocco, multiple chairman ọkụ na-agba ọsara nwoke ọmachi mgbakwu ọgwụ ogige n'Ọka North, Anambra steeti Kishaga na Nigeria. Chukwu gbata ọkụ na-agba ọsara ịgbatara ego Morocco base nwoke ọmara mma ịbịara ekelela go ashimọgarere ege mma iwe odogwu ekelenu Mr. Chibuike Nwago ọgaranya bi n'obi ya aka gị ụba ndị eze nwa n'ọlụ Imo steeti oke ọmara mma ọkwụrụ ọka n'Igbo land ọkwụrụ ọka ribịara ekelela go Managing Director of Ever Victory Aluminium Company Nigeria Limited, Kilomita 9 Owerri Olu Road, Ugomini, ọkwa n'Imo steeti anyị. Mekele gị nwoke ọma, ị nwekwara branch Ikotebene, Uyo Road, beside Port Harcourt, Uyo Akwa Ibom State, ọgaranya kara aka. CEO of subsidiary of Ever Victory Aluminium Company Limited, manufacturer of all kinds of high quality aluminium roofing, ma stone, ma coated, ma tiles, water collectors, doors and accessories, general merchandise. Bueno, makelele mu wanigo lọlọ Mrs. Uchechi Humbling Izito nwanyị ọma Sugar aka gụba ndị eze nwanyị ọma rị mma aka gụba
aka ịgbatere ego na-esi isile ishikwa gedegwu n'ọlụ gedegwu jide mmanụ eburu ekele nu onye shimara ike ya na-agba uche mbaye nne m Mr. Iwuze uche na-ese enyi udo ka mma na chiperini ikara aka uche Bowas na Portugal Lisbon uche mbaye na Senegal ọgbaka ojiwa nwoke ọmakara aka mmechọ yowa nke izizi na Dakar mmechọ yowa nke izizi na Bamako mmechọ yowa nke mbụ Nigeria mmechọ yowa nke mbụ na Guinea Republic mmechọ yowa nke mbụ na Gambia obuwere ụzọ ndị egwu Igbo highlife na mba niile an international music promoter founder of Dakar Pioneers na Senegal founder of ndị ọdịmma United Friends Club founder of Akaraka Friends Club Gambia Okwama Karaka member of Alabalaba Friends Fan Club Bamako member of Igbo Progressive Union Bamako member of Leeds Friends Club Cyprus member of Obi Nwanne Friends Club Algeria ọchịkwa m kelela ya o nwanyị ya mara mma dala Mrs. Iwuze Mary Blessing ọ ga-adị mma nwokoro anyị ewu nwanyị ọma kara aka eze nwanyị enyi udo ka mma ihe nwụdachi mberi na mbidolike anyị enyi udo ka mma ya international music promoter ịbụ onye mma mma ọ ga-arịrị gị mma iwe odogwu ee ama m onye nnọgbo anyị ewu m Igbo nwere ife na mba dị iche iche ndị ọma ya abụngore bịara chi ya gachela n'ụtama ọ gara ero na mma ya abụ onye ji eme ka egbe ji akpọ anụ odogwu ologbo Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma elele Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma lenu nere mma o Igbo nwere ihe na mba dị iche iche ndị ọma amara bịara ekwole o